obi wekene m unu ndị ọma njem ọnụ asị m ka onye mee agazieli ya biko nụ ụbọchị nke taata ozi ka m ji wee bịa asị na ozi eziri anwụrụ ọkụ ilu na Ini Igwe biko nụ geenụ vidiyo anụnwa ntị ka unu ghọta ihe ss power na-ekwu na ya maka na mụnwa chọrọ ekwu one or two things gbasara anya achọ nkwu unu were aka unu bụrụzia the judge here ka anyị onye ọbụla ohere ka onye ọbụla ghọta ihe na nghọta nke maka na anyị etinye na mkpu a kemgbe anyị ekwunitego onye bụ okwu ebe ọ na-adị mma mana oge na-abịa obere oge na-abịa anyị akwụsịzịa itinye ọnụnụ maka ya maka na ihe onye chọkọ ka ọ ya afụ biko nụ soro m na vidiyo dị n'akụkụ ebe a ka unu ghọta ihe m na-ekwu. Igbo mụrụ nze m ọzọ nna nụ na-ebe ss power okwu akpọrọ nna gụlere agwa m nso na-ekwukwu nke mmemme kwesị ezuzo n'elu ya taa nwa bụ oyi anyị gwuru sị ọya tata mara anyị mma ma ndị nọ obodo Igbo ma ndị nọ Naịjirịa ibe nwa mere ndị Igbo ibe njem abịa tata bụ maka ụmụazị na-eje na be dibịa. Unu ga-egbuo ntị mma unu ji amụta ihe n'okwu nna egwu unu ma na mmekwu na nke na-adịrọ mma mbịa mmekwu ebe ana m akọwara unu ụdị ive si adị mma ọ dị ka ime ya ka ive ga mana ihe ndị bịa taata bụ maka ụmụazị na-ejebe dibịa na ndị na-akọkọ ma ndị dibịa na ọ nwere nke mmadụ zikom na net yesterday ọ dịrọ mma o nwere okwu ngwara unu bifo bụ unu si unu na ọ bụrụ mmadụ niile dibịa lụrụ ọrụ ka ọ na-agali ọnya bụ dibịa otu aka ọ dị n'ụka ọ bụrụ mmadụ niile dibịa lụrụ ọrụ ka ọ na-agalụ ọ bụrụ mmadụ niile pastọ kpere ekpere chụọla aja ka ọ na-agali gosili ndị mmadụ ji abịakwa n'ụlọ ụka na-abịakwa ka banalị ngozi ma nwere ndị na-alị ngozi anawa sis ụdị akọdụkwa na be dibịa nwere ndị bịara nne keta oke nke bụ ezigbote oke naba ma ndị nke ọzọ ka na-eme gịnị ka na-achụ nwa bụ nta na ovu ọka ekeketie ọ bụrụ ma okwu bụrụ ma ụka ndị ụmụazị na-achọ ka ibe galawa agali ji aka emebi ibe dibịa lụrụ dibịa lụọ ọrụ gị ọrụ ibe ma bụ na dibịa ọbụla na lụrụ gị ọrụ nye gị taịm si gị na ọrụ gị na ọ gwachala gị ọgwụ na echi ka nwa n'echi na ọrụ ebidowo na ibe ebido ọrụ ego gị ka ọ na-edil ọ chọrọ na-ata gị ego gị ahụ ọ chọrọ ka ọ na-ata gị dị mọnụ ego ahụ iji dibịa ya agọnwụrụ gị mbọsi ibe ebido mmebe ọ dị n'ọgwụ niile igosila mmadụ ọgwụ ọ nwere ya agwọrọ ọgwụ ọ bụ na ibe na-eme ka ọ bụ ya achụla aja ọ bụ na ibe na-eme pele mpe nwere ike nchụchala aja nwere rute okwe nwoke bịa nọ ebe anụ ka ọ bịara ibe nwa adịla ya na mma nwere ike nchụla okwe nwoke ahụ aja okwe nwoke ahụ atụ anya ka ive ọma mee ụtọ ozi mere ọgwụ onye nke ọzọ ọya gara n'ime na ọya gara nwa ya mara na adatị ọlụ alụrụ ya ka na-eme gịnị ka na-aga na nwere ibe dị n'ọgwụ otu ahụ ọ dị n'ọgwụ ka ọ dị n'alụsị ihe atụ mmadụ alụsị tata na-anya na ọka alụsị gbuo onye anwa echi alụsị gburu onye anwa ị na-anya ka alụsị gbuo onye anwa this week ogburu ya ka o gbuo ya next month ogburu ya ka o gbuo ya next 2 months ogburu ya ibe mere alụsị ji eme ọbịa na be mmadụ alụsị na-emetụ anya mmadụ bụ na ibe ọbịa lisiri ikiri nna o nwere nwayọọ mee gịnị jụve ese ọ na-ajụ ese ọ na-aga ọ na-ekpegbu vovovovovu ibe akwa ekpegbulude ndị mmụọ ma ndị otu nọ na be ndị ahụ na famili ahụ ekpegbuludebe onwe kpegbucha nwa mee gịnị nwa aba wee gbuo mmadụ o menye oteke ya taịm otu ahụ ka ọ dị n'ọgwụ a na-agwọ ịba dibịa mere chụjala gacha ka na ọgbọrọ gị ọgwụ o buru iwu bụ na ọgwụ gị ya abịa n'ihi eje naba anya na-echi ka ọnwa na-echi ka ọ bụ icheche ebe dibịa na dibịa agwọrọ gị ọgwụ ahụ abụrụ nya nwa bụ Chukwu dibịa ma m nweta mkpala abịa tụkọtie onye suo onye esu ọma ngwa gị na ngwa mgbala abịa n'ọnya na-echeche na n'ọnya bụ nchecha na ụna biko na ibe anyị na ahụ nwetara ebe ahụ bụ ihe ezukọlia na nlọ ka ọ bụ ibe ndị otu ezukọlia ka ibe o ji agwọ bụọ ya o nwere eme ebe ahụ mesibe ahụ taịm ga nwa lụọ gị na-eme ọya nwa adị mma o nwere ndị nna abụ na net mmadụ ezukọsiri m ebe a na-ebute mmadụ ọgwụ mmadụ gwara sị na ọ lụrụ ọrụ na-agwara ọgwụ anọ since 2 months ka since a month
eji gwa ọgwụ adịbịa ijelebe onye ahụ ka igwe ogwu ego ife igale bụ ka eji adịle gị mma ka ịchụta vivi eji na-eli ya ụmụ nwoke ibe gị na-aga n'iru ka isolebe na-aga onye gba ọgụ ụja ka ịgba ya ọgwụ nwere ọgwụ na-eme ịgba ọgwụ 3 months okere obido ọrụ 4 months okere obido ọrụ 5 months okere obido ọrụ ị nwere ije ka ihe ịtụvu onye ma na ibe ahụ ịtụvulu na ije gba abịa ịma na ọ na-alụ ọrụ maka na ọ sị gị na ọ bụrụ mgbe egbuela akpụ ka ọ na-ele mana yut na-eme kịta ba nwere ibe va jele nweta 500,000 1 million 2 million 300,000 400,000 onye ave n'anya this week next week ọ bụla nwere ibe ọbụla ome gịnị onwere ibe anwa ya etuvuo onye ahụ ije na-abịa gwara gị na ọnya bụ chukwu onye ahụ ị ga na-abịa egwu dibịa nwa gwara gị na ọnya nwa na-enye ego ibe ị gwara bụ nya mere gị ibe ka ọ dịle gị na mma nye ọbịa ahụ emere gị time nye 1 month 2 months 3 months ọbụna ọ nwere ịvụlụ nke 4 months ọbụna ọ nwere ịvụlụ mụ nwepụ aka ma na ọ dị alụ ọrụ ma ọ bụrụ dibịa lụọ ọrụ gị ọrụ tata ọ na-aga eme otu 2 months esi na ibe dibịa mere gị a na-alụrụ ọrụ mana na ngị na oge bụ ego gị ka ị na-etuvu maka na ị nwere ebe ahụ dibịa lụrụ gị tuvuo ego gị ka ị na-etuvu dibịa na-eme ọnwa ndị lụrụ ọrụ na-amasịrọ ma ọnwa ndị na-enwetara m Thanksgiving tata si m na ọrụ nlụrụ since 4 months 5 months elovugo m na m lụrụ ndị ahụ ọrụ mana va mere gịnị va nwere ndidi o nwere ọrụ mmadụ ga-alụrụ gị ọ bụ na ọrụ ya alụrụ gị na ọma nga na ọya gara aga mana ọya nwa bụ dibịa lụrụ gị ọrụ ma lebe ọ lụrụ ụlọ onwe na-anaghị na-alụ ọrụ asị gị na mmadụ na-achụ àjà na-ekpegbu ndị mmụọ na-ekpegbu ndị otu bife nete na ọbụla bụ ọgwụ a na-alụ ọrụ ọbụna ịmara amalị ya tata aja a na-eje achụrụ gị ajụọrụ achụchalụ gị aja anwa ndị mmụọ ya bịa ebule wee lie ya ezu oke wee mee kecha na be eluwe na va na ọrụ gị aja achụrụ bifo wee mepelu gị ụzọ obodo dibịa chụọrụ gị aja tata echi na efili ka ibute bilion o nwere ọgwụ ji otu ahụ alụ ọrụ ya ọrụ ọbụla mmadụ lụrụ gị pụtale a week 2 weeks ọbụna ibe agawọ mmalị na ibe abụna ya mere gị bụ ọkụ ọgwụ ka o buere gị na-egbu mmadụ na be gị ọmụnwa beses pawa na-agba gị okwu a mmalị ya tata famili na-eje alụ ọrụ ka o eji adịleva mma vaja alụ ọrụ anwa va tụpụ ụdọ va amago na ive ya adị mma okwukwe ka ọrụ nwa na-alụ bụ olu dibịa eji aga aga ị nwere okwukwe gị nwa abịa n'ebe dibịa nọ ive agaala gị ọrụ gị ọrụ lụta mana unu emezi nne dibịa nye unu ive unu enye m ntutu m nso na asụna lụrụ ọrụ na-akọba dibịa ọnụ tivekwu na net onwe ivu na-eme ka unu na-amara mana ive na-eme unu ya bụ gee igbo ka ọ dịka onye seche selidi igbo sochi isie ọja ma onye ka nna ya aka ọja ma onye ka nna ya aka ozi mbịalinzi tata bụ nnegwu ozi ọ bụ na ijiri mụta ive mala amalị na ive ya bịa na famili gị ya eme gị ya bụ ive mmebi maka na ive m vụrụ kalụlụ na-arụ ọ kalụlụ na-arụ ndị nne medibịa gba ọlụva ọgwụ ụmụ dibịa ya abịa na bịa ọ bụla aja ka ọ chụrụ gị aja ọ chụrụ gị nwere ive o ji alụ ọrụ nwere ike ya bụrụ ọgwụ na bịa ma ive nye na ya ji alụ ọrụ dị nnekwu nwụọ ka alụsị ọ chụọrụ gị aja pụta wik ọbụla nwere pụta 2 weeks ọbụla nwere ịvụrụ ịkpọba dibịa na fon si na ive niile ọdịna dị na bịa bụ nọsens si na ọgwụ niile dị na bịa nọsens famili gị ka ị na-enwetara gịnị ka ị na-enwetara problem edebele onye na-akpọ iyi bụ onye na-avụ anya bụ dibịa gbalụ gị ọgwụ ma mara amala na alụsị nya na ya so alụsị na ebu nya ka ị gbakwasịrị ọsọ ahụ ka ị na-akpọ iyi emechaa anya na-eli mmadụ bụ mmiri na-eli mmadụ olive famili unu ihe akwụdo nwekwa dibịa gba ọlụ gị ọgwụ ọbụla ive dibịa gwọrọ gị na evuru ive kpoo dibịa nwa na fon ọbụla dibịa wee pikoro ya kọl ọgụ ijele ebe ahụ baa mechin ọ bụrụ moto ka ịbalị baa moto gava ebe ahụ again ilo komplen egbe a na ibe na ọlụrụ ọlụ ka ọ gbaa ava ọ gbasị ebe ọbụla nwere ebe ọ gbapụtara nye deten taịm nọ ya alụ ọlụ nye taịm nọ ya alụ ọlụ unu emebizina ava dibịa unu emebizina ava alụsị maka na ivu nne unu na-ekwu ibe mgbe onye ebido onye ọbụla ya gbanara ibia
onye ọbụla ya gbanarị ibia. Onye na-akọ dibia ọnụ bụ dibia ka ị na-ahụ anya, ị mara ibe nya na dibia eso, ị mara ọka alụsị nya na dibia eso, ị mara ndị otu nya na dibia eso, ị mara ibe ọ na-asa abụ na bịa. A gwara gị na onye kọrọ mmadụ ọnụ akọwa ochie na dibia na-akọ ọnụ ọbụla nwere nnukwu alụsị na nwere nnukwu ibe nwere na bịa, ị na-akị ọnụ ma ọ bụrụ na ọ bịalị na ịbịa na be dibia nwa, dibia gote ibe n'iru gị lụọ ọlụ gị lụsị alụ gị ọlụ, ọ bụrụ na inye ise ndị lie ego gị. Ị kwesịrị nkọ dibia nwa ọnụ na onye nwa alụlụ gị ọlụ ngị na-eso gaa ime abịa ọ na anọ jee gote ibe niile gote lụbalị gị ọlụ lụsị alụ gị ọlụ, ịma na ibe niile ọ gwara gị wọtụlụ ego ọnụ ahụ ka ọ na ọhụ wọtụlụ half of the money. Ị kwesịrị nkọ dibia nwa ọnụ nyọọ ibe ahụ o mere gị taịm, maka na nwere mgbe dibia agwachara gị ọgwụ gba gị sị gị na ibe ọ gwara gị n'echi n'ihe ebido vuvu ibe o yi ekwe n'ọnụ ya, ịghọtala na okwe nke ọ nwere kụjisi gị na ibe iji maka ya bịa na ọdịwọ mma, kụjisi na ịmala ibe makwa na ọdịwọ mma ma nye taịm na-enye dibia 2 months 3 months 4 months bifil na-eme complain mba ute n'ebe ụwa nọ. Unu na-eje agba ọgwụ mmadụ ama nnu ya, ọ bụrụ na ọgwụ anwa lụrụ gị ọrụ mmadụ ama mmụma na-ejele gba ọgwụ, mana ọgwụ inje ịnọ ewik 2 weeks ọ dịghị ka ọ na nwere ife na-eme nne ime gịnị ibute ya na net, ị na-ebute akọlụ mba ụwa kalibe ya ka enyere gị aka ka ọ bụ ka eje nata dibia ahụ ego anwa mbọsị ị na-eje o nwere onye maalị nne o nwere onye maalụ nne. Mgbe gboo ndị mgbe gboo o nwere onye alụsị ọlụsị gị na ọlụ ọ na-alụ gị na ichi na n'obido ọlụ na-alụ ọlụ bụ ọlụ ebe ahụ ọlụlụ gị, ebe a bụ asị asị akịka na-akọrọ nwaanyị n'elu bed, ibe niile na-abụ asị. Ị na-eje be dibia na-eji egwute obi gị alụsị ọlụ gị ọlụ na ba họzụlụva biko na ọ bụrụ ogwu ego ka ijele ngwọ nne ọfọ ndị na-ejezi abụzi ogwu ego nwere ike na complain na bajele ngwa ogwu ego ruo ogwu ego agwụrụ agara aga. Ana maka ọlụ maka ndị na-eje nchụaja, maka ndị na-eje nlụ mmụ ọlụ ezinụlọ ma olu ihe mmụ ibe ọlụ ihe ndị ọzọkwa ka ibe na-agaliva ọfa ka ndị egwukwe maka ndị na-agbọ na-eje agbọ oke ite ojisi oke ite jiri osi mmụọ amara nke anwa n'ive mmalị ka m ga-ekwu. Aja ọbụla mmadụ chụrụ gị ma na aja mmadụ chụrụ gị ọ chụrụ gị aja sị gị na ogwu ego ka ọ na-agwọrọ gị na iwe ọ na-achụrụ gị aja bụ ive n'imele gị last year ka o emene gị this year nya bụ aja ọ na-achụrụ gị ka ị nwere onwe gị ma ị nwere ọnụ gị nwe iji eli ji na ede imebi ọlụ dibịa lụrụ gị na ọlụ ya na ndị otu lụrụ gị ọ bụ na ego ga-anawo n'iyi. Ị na-eje na be dibịa nwere obi gị na-aga be dibịa ibe ọlụsịalụ gị ọlụ bụ dibịa ọ bụ na dibịa alụsịgolu gị ọlụ nwelie n'obi gị na dibịa na ibe ahụ ọ lụrụ gị na ọgago ibe nyere gị within 2 months 3 months ihe abịa ekene dibịa nwe ekene mana ị na-ijili because of na ndị ọzọ na-akọ na-ebute ibe dị iche iche ọnụ ma ala amalụ na nwere ndị na-apụta na net na-ekwu ive na-abụrị onye bụ uto vivọs na mmadụ lụọlịa gwọlịa ọgwụ ahụ nwere ọ bụrụ dibịa ahụ agwọrọ na ka emebie aba gịnị ka emebie aba dibịa ahụ ma mara amalụ gị nwazị na ịbịala bịa ebe dibịa nweta ọgwụ ka ọ nweta ive dibịa meli gị ive ilu ebe anwa o mere week o mere 2 weeks o kebe eme month o mere 2 months ịkọba dibịa ọnụ sị na dibịa anwa na-emewe alụ gị na nwoke ị na-ejebe dibịa ahụ ị na-eje n'ochukwu ka ị na-ejekwesị ọ bụrụ ibe ị na-eje bụkwa onye lega akazi ọta gị ị na-eje n'ochukwu ka ọ bụ na ọ enye gị ego echi n'ihi na ije ozugbo ozugbo nri echi na ọ bụ na ibe agawa agawa ibe ndị okwu okwu ọ bụ na mgbe dibịa nwere ibe na-abịa mgbe unu ji akọlide akụkọ mmụọ ka na mma ngozi anụnwa kolide wa akpata na ebe nnukwu dibịa nọ kọkọta onye nwere ọka arọ bịa na-agụ ovu mmadụ ebu n'ebe niile a ovuve niile a na-akụ ovu mmadụ ebu na ya ọ bụrụ na a na-avụ dibịa na-avụ dibịa na-avụ dibịa azị oveke si avụzi na dibịa azị oveke na dibịa abụrụ oveke dibịa maala ive na-eme ebelivuru m na dibịa ọbụla maala ive ọ na-eme nwụrụ aka alụsị na bịa na mmadụ ya akị ọnụ na afiri mba ihe akọ dibịa dibịa na-ene gị sisisi ka ibe na-amara ibe emecha nke bụ nwa mmadụ nke bụ onye amụrụ amụ mecha ịtaba avụvụ ya maka na ije kwesịrị ịkọwala ọnụ na ibe nye ya so dị nnekwu ọ bụrụ mmadụ niile ka a na-akọ ọnụ o nwere gị soro na ndị na-eme komedi na-akọ ndị dibịa ọnụ na-akpụta aba ndị dibịa o dibịa vaya akọ nwa ọnụ ka vaya akọ nwa ọnụ o dibịa vaya agba nwa okwu ka vaya agba nwa okwu
vaya no katara je n'ebe nnukwu alụsị obodo dị na wasị na alụsị obodo na onye ebudo alụsị obodo ahụ bụ na ala ka onye ebu alụsị obodo ahụ na-ayị na sisi mmadụ iji agụ ọjị ebe ahụ na almost 3 months 4 months 5 months na alụsị ahụ nwere ọlụlụ onye ahụ nya kwuo ya na net ka unu nwa amalụ ma nwere iwe bụ ọka alụsị malụ ma nwere iwe bụ ọkọ ive ekwuru because na ndị niile a na-akọ ọnụ nwa na ana m avụtavazi ndị ike mbute na-enwere iwe tụgbọba n'ime maka na onye akọrọ ọnụ bụ ezigbote dibịa akọrọ ọnụ arọmcha na onye kọrọ ọnụ aya na free arọmcha na onye ọbụla kọrọ ezigbote dibịa ọnụ dibịa malive ọ na-eme na onye kọrọ ọnụ ya na free njabụ ndị komedi otu ndị komedi nọba na-akọ ibe niile ịmarịbụ onye bilọngụl ịmarịbụ bilọngụl ịmarịbụ ka o si aga na ka o si eje na ka o si ana ibisolu ka inwe nwee view chọka ijiri ndị dibịa china ba o nwere ka ọ bụla emecha ọ bụrụ nke nwa ebune gị ibe niile na ndị a na-eme nke n'isi gị ka ibe niile aya tanaga onye ọbụla dobe onwe elu ị na-eme ebe ụwa anụnwa ọ bụla ebe ụwa anụnwa ị na-eme na ịchọrọ njobe dibịa ilu obe dibịa jeche ebe dibịa oyi mara otu anyị ji je silent ogwụla otu ọbụla ọlụdọlụgọlụ gakwa silent na ọlụdọlụgọlụ jeke ka olu dibịa ka ọ gbaa afa na ama ibe ya eme ka ọ gbaa afa na ya ama ibe ya eme mmadụ akọtazi na ava dibịa na ị nwere okwukwe nwa agaba n'ebe ọ nọ lụchazo mesi ezeli gị chụọlụ gị aja melu gị ekpele mechele gị ibe niile isi na onwere ibe dị na bịa na-alụ ọlụ bikos na onwere ibe ikele wọta ibe niile soro otu ahụ ụlọ anụnwa na-alụ ya nwere nke ya alụ lụsị ụlọ ahụ buru ụzọ gaba na famili gị kpegbuve onye ekpegbu ndị ahụ abụva kwụsịrị gị ụzọ mkpata ego ọrụ alụlụ gị bụ aja ma achụrụ gị agaba na-ekpogbu ndị mmụọ ndị otu ajọ ọgwụ ajọ nsị dị na bunu okpelevi ikpe ọbụla okpegbuo oge nwere ike 2 months ọbụla ọka nọ ikpe ahụ nwere ike month ọbụla ọka nọ ikpe nwere ike 3 months ọbụla ọka nọ ikpe nke 4 months ome gịnị ikpe agụ bife malive na mmiri otipụrụ ọ dịka ọ bụ ogwe ego ka ị gbara mana unu na-echere ozi eche onye na-ebutere unu bụ mmụ arọ ndị nọ streeti kịta ngwa ogwu ego injin nebe na-atọ ụtụ na ndị ji nna ba atọ ụtụ ma ndị ji nwanne ba atọ ụtụ ma ndị na-eji ebute oke ọgwụ agbawa na ọgwụ anụnwa na-eri eliche famili osisi ebute ka o nwere akpata nke kịta ịba abịa na akpata kịta bụ ego anyị na-akpata nke kịta okeke ahụ ya na-achụ n'azụ ka ị gbanara ọgbara gị n'otu akụ ji ma akpata ya ọkwa ka ịzava omelọha ọkwa ka ịzava onochiri obi ọkwa ka ịzava akụdị na nwa ọkava na-egbu oke nwa nkịta ọkava na-egbu oke nkịta ihe nwere ndidi n'ọlụ dibịa lụrụ gị ibe ndị egwu okwu nwa bụ na ebe mmadụ tinyere m mvụ ya na anụkọ ya na ibe onye emelie na omewo na 2 months ka ọ na-aga na ijelibe onye ahụ ọ bụ na ọgwale ikekwere kasị na ibe bịara na bịa bụ ka igbo ogwu ego na ibe chọrọ ibe ya agba ogwu ego ịchọrọ ibe ya agba ogwu ego nye na onwe gị na-akpa ya akpọ mana ibe nwebe ogwu ego ka ọ bịara ịbịara ewu ike ọgba gị na-ewu ike gị na ebe anyị bịara gbọọ nọ ya agaba mmadụ bịara nye gị ihe alụrụ gị ọrụ mmadụ na-enye mmadụ ncha ewele anyị na-anaghị ọnọcha 5 months onye nwe okorobịa iwe wọtara ọ bụ na ụchụ abalị a riri nna nye na onwe nwekwu okwukwe ka na-eme gịnị ka na-awụ nwa bụ ncha bifo na-enweta aka 6 months 7 months o tupuru ọ dịka onwere ibo jere bute nnukwu ọgwụ debe ndidi ka o nwere na-enwere aja ndidi na-enwere ọgwụ ndidi mmụ ibe a na-eje na be dibịa nweta che na-enwele ndidi nwere mgbe ihe nweta ibe tata si na ọkọlụvọlụ tata saa ajọ ọgwụ ka ihe nweta tata si na ọkọlụvọlụ bụ iji nweta ntọrọ mmadụ nsị ibe tọọlịa mmadụ ya ụzọle ozugbo kịta ọlụvọlụ onye si na oke igbo mmadụ ilu igbo mmadụ kịta ọlụvọlụ ma ọ bụrụ na ntụ aja na ọdụ ka mmadụ na-ejebe na alụsị ekweve nkwa maka na iji ekwe nkwa na alụsị abụrụ mbọsị a sị ga na ọ bụrụ mbọsị egbuela akpụ ka o ji ele alụsị na-eje eme gịnị aja aba n'ime ụlọ famili sachịa ibe bụ nyanwa di gị mkpata ego ahụ onwe me gịnị ọnwa atọsịpụ ibe niile agbụ niile ekele gị
tọsipụ ibe niile emele gị onwe ya nọziba na tọsipịa gị na oge ikwu ajọ okwu na alụsị anyị jere na nke ya na o nwere alụsị ahụ na o nwere ọ na-eme ma ị mara na ọ nọrọ onwe elu na be gị alụsị a ga-eme bụ ọtọ na ọga azụ na babia ọtọ na azụ na babia ibe ọ bụla ịgbakwasịrị keliviji nwaja gbakwasịrị ya ọsọ ebe ịma na ọ nwere ọ na-alụ keliviji ja gbakwasịrị ya ọsọ ma ịma na ọ nwere ọ na-alụ ka unu ụlọ na-akọta dibịa na-akọta ndị bụ alụsị na-akọta ndị ọdịnala bụ ezigbote ọdịnala mala amali na mgbe ya jebe na famili egbuve gị n'inwere ike chọwa ya nwe na-abụ na net na-ekere ujiri anya gị nwa fụ anyị izi mara ebe obi mgbe ya eji agwa gị na alụsị dị na bịa bịara jide gị inwe kpukiliva obodo ebe ihe asị na nwere dibịa nke kọrọ ọnụ ịmamazi dibịa bụ nya nwa ka alụsị ya ji gị mgbe nwa fe agbalịchiwe niile ahụ ọ bụ na alụsị ma oge na alụsị egbuo gị so onye na-ekwu okwu nya malive ọ na-ekwu n'ọnụ bifi na-ekwu okwu malive na-ekwu bifi na-akọ ọnụ mala onye na-akọ sọsọ onye ijele na-abịa malive dị na-abịa ka ya akọwa nwa ive dị bịa onye ngị na-abụ so nweje nweta ive dị bịa ka ya akọwa nwa ive dị bịa mụnwa tara ndị a na-akọ ọnụ ndị na-akọ ndị eneba na-akọ ọnụ bikos na awakọrọ mmalibe mmadụ kọlụ dibịa ọnụ onye kọlụ dibịa ọnụ ma o nwere dibịa amelia onye akọlụ dibịa ọnụ elilie mmadụ akọrọ dibịa ọnụ lilie dibịa ọbụla ịkọrọ ọnụ ọsọ so na-aga azụ ọ tụpụrụ gị ọnụ ji ababakwa ava tụbakwa gwe bikos na ọnwụ ga-eluwo nso ọ ndị na-enwere ọgwụ na-enwere nsị na-enwere alụsị na-enwere oke arọbịnagụ na-eme aka ọvụ ọnụ respond back ka akọvazi ọnụ na net dibịa ọbụla amalive ọ na-eme ịkọ ọnya ọnụ ọgba gị nkịtị agbagasi gị na ovu okwu ezoro nwa amalive ọgba gị nkịtị o nwere ka ọ bịa anyị bọsụ odeligo ovu nde ive bụ edelige bụ ngị don't worry na-emesị na ihe achọla ya mee gịnị ihe achọla ya bịa ife ile n'ibe ngwuli ego mandali gị ọzọ emeche ngị nwa achọla ya bịaba mgbe ọ bụla gịnị n'ibe dị na bịa ejidego gị onye kọlọn na onwere mere gị atụnwu gị alụsị onye kọlọn na onwere mere gị ya gị anwụ gị n'ọgwụ onye kọlọn na onwere mere gị ya jee agwa ndị otu ebe arọbi n'ọgwụ o nwere ya sobe gị maka na abịa ka bịara mmebi na onye na-ebịara mmebi aba mmadụ onye awa bịara mmebi abịa nwee mebizie onye anwa emebi na mmebi emebi ogburu onye a na onye ba nwụrụ ya ma na aka onye anwa mebiriri ya na dị ọcha a sị gị na onye taa gị alụ n'ibe ọbụla na-abụ gị ovu nke taa anya n'ike nke chetakwana na nsị dị so onye na-akọ dibịa ọnụ na-akọ ọ bụrụ ma mụnwa nwere onye na-akọ m nọ na onye ndị na-akọ dibịa ọnụ na-akọ mụnwa karịkwata na ndị unu na-akọ ọnụ bụ ezigbo dibịa maka na ezigbo dibịa mmadụ akọrọ ọnụ na fri onye ọbụla bụ ezigbo tipi dibịa malive ọ na-eme mmadụ agha akọrọ ya ọnụ na fri ọgwụcha ka ọ dị m n'ọnụ ibe nji bịa ya aka nke olu dibịa lụọ ọrụ gị ọlụ ọbụla ibe dibịa lụrụ gị na o nwere ivi kalevụva kpọọ dibịa na fon ọbụla pikoro ya kọl maka ọbụla ọ dị bizi jebe ebe dibịa anwa iru kọwalịa na ekwenive mere gị ọ malive ya eme malika eji ayazi ọ bụla ọgbaba bụ na ọrụ ya aga ọgba gị na ọrụ ya aga jebe nwe ndidi na ọrụ abụ ya emecha ga dibịa chụọ ọrụ gị aja ka ọ kwadolu gị chi gị ka ọ jeele gị na mmiri dibịa jele gị na mmiri abụrụ nya bụ ndị mmiri alụlụ gị ọrụ iwe ji dulu gị je na mmiri bụ na ọ gbapụtara iwe dị na mmiri odulu gị jebe na mmiri dibịa du gị je na alụsị ọ bụrụ nya bụ alụsị ahụ odu gị je iwe du gị je na alụsị ahụ bụ na alụsị ya enyere gị aka ya eso nwa nwa bụ ọgụ ọ bụrụ na enye nwa bụ alụsị dibịa chụlụ gị aja bụrụ nya bụ ndị mmụọ ja nala aja bụ achụlụ gị na ọ gbapụta nwa na-abịa ja chụọlụ gị aja dibịa jele gị n'ezi gbalị ịtọ ka ọ jele gị na beren ground ka ọ bụ meli gị ibe dị iche iche bụ ibe ntụ aja na ka o eji alele gị na mma dibịa bịa vụrụ n'aba ka ọ gbalị gị jee chụọ anya nwee ndidi na ibe adịla gị mma ịchụlia gidigidi maka na ịbịara na be dibịa ahụ na mgba ogwu ego
ebere be dibia asị ha meli gị ọdị ka tata ka ọ bụ na adị azụ ọwụ ị na-ebi odebe ahụ ọdị ọgbala gị ama ibi ya eje gwa ogwu ego ma ọ bụ na nwere kọntaktị ya bikos na ogwu ego ka ị nide na ili dịrọ nchụlụ aja opu ka na-arụ gị ọkụ ọnwụ ga-eluwo nso na ọnwụ ka na-akpọ oku na onye malive ọ na-eme kwesịrị nnọ isi elu onye ana unu bụ mmadụ o nwerozi emetere unu emetụ unu mma n'ibe ji emetụ unu mma ka ejizi egbu na egbu kịta onye na-akọ dibịa ọnụ ji ama dibịa ọ na-akọ ọnụ o nwere ibe mmadụ na-apụtala na neti ebu ụtọ ọgwụ dibịa gbọọlịa na-ezukọ ụwa niile na dibịa gbọọlụ gị ọgwụ mbọsị abụ ijelebe dibịa ahụ ịkọkwala ụwa niile na ịchọrọ nje nne ịkọrọlụ onwere onye kọrọ na ịchọrọ nga nne omee wiketa owu ise montu ịkọrọ ovivive ọbụla ebupụta ive ịmala ego na iji nwe alụ dọba na ana tọsi anya gụva ive dị n'ime ọnụ ịtọsi anya gụ ive dị n'ime ọnụ ọ bụ na ive ahụ ị na-agụ ọnụ n'ime ive ahụ ha lụrụ gị bụ ive na-egbu mmadụ ọbụna mana ụdị anyị tọsịrị ọbụla ịtọsịa gị ọbụna ọgwụ egbuo gị ndị Igbo onye na-anya ọbụna ọgwụ mmadụ ịgbọọlịa na ọ lụrụ ọlụ ije na-eso ya aka n'ime ịtọsị na atọsị gụgba ọgwụ ụtọ ọbụla ịchọrọ mbụregele dibịa nwere ya atụ na mmiri ka mmiri bule na mmiri kalichara ike ive niile ije na-atọsị ọgwụ na onwere obi ya atọsịcha ịtọsịta ọnwụ onwere obi ya atọsịta ịtọsịta mgbala onwere ya atọsịta ịtọsịta uke okwu na ụka onwere ibe dibịa agwachalụ gị ọgwụ mara ibe dị n'ime ọgwụ ije tọsị anya ma eburu dibịa ma ịkara agụrụ onye tọsịrị ọgwụ ebe a bụ ibe ka ọ na-amara na mgbe ahụ bụ na ọgwụ ya ọ dị ọ na-alụrụkwu ọrụ na ọ bụ na ọgwụ ahụ na-alụ ọrụ na onwere ibe ọ na-alụ bụ ọgwụ ahụ na datị ọgwụ ịgụ ọlịa ji awogoro anya na-atọsị atọsị ọ ya wogoro ebe anyị na onye a ga-edi na ọmala ihe na a na-atọghere ọgwụ dịka gbọrọ ọgwụ dibịa oke dibịa gbọrọ a na-atọghere ha ite bi ite a na-asụgharị aka n'ime ite dibịa gbolu gị ezigbote ọgwụ gwachala gị ezigbote ọgwụ ọgbọlụ n'ite ịgwagwa nga na-atụli ya nzu ọ gwara ngị je ka ibunye ile elu ka iji isi n'ibe bụ edebe n'ibe o nwere ọgwụ ahụ agwachala gị isi na ibe anụ nwa ọ dị edebele gị idebele n'izi bụ ite ndebe n'ebe nwe ogbuo gị bikọz na unu bụ ụmụazị fili na dibịa niile o nwere dibịa nje nso na efile na dibịa niile na dibịa bụ na ofu ife na ya na-alụ ka ya na-alụ mụ na amụrụ na onwe nnukwu na-ekotara okwu dibịa nye gị ọgwụ ọ bụ na ọ na-alụrụ ọrụ ji aka ịkọmplen elu dibịa ahụ na adatị ọgwụ ekọrọ ọlụvalị gị ọlụ ịkpọ ịtọsụbezi n'ọgwụ ịtọghezi n'ọgwụ na ịmara ihe dị n'ime ya ịtọghezi n'ọgwụ na ịmara ihe dị n'ime ya a sị gị na ihe okenye nọ n'ala nwa avụ na nke bụ nwata na ịnọdụ n'elu ya na ijekọrọ mve Igbo mali na iwe ọ bụ na ị nidiro ngwa ọgwụ iwe nje ekwukwu maka ọnwụ ọ bụ na ị nidiro ngwa ọgwụ rapụ ngwa ọgwụ chụva aja ọ bụ na ị nidiro nchụ aja rapụ nchụ aja gabala onwe gị ka ihe eji na because of ka ụwa mala onye bụ ka anụ ava gị ikotara onwe gị ive odoro gị anya na ya ikotara onwe gị agbọ dị ka eke gị ihe atụsụpụ nwụrụ ya ịnwe anwụọ ikebebe ibe dibịa tụkere mmadụ agbụ onye ọzọ nije ebe dibịa ọzọ ahụ ka atọ ya agbụ ahụ ma dibịa ma onye na-ata agbụ kpana bụ nwụrụ onye na-akpata na dibịa chọ ka ọ chụọrụ gị aja onye eji mkpi onye enwe mkpi debe n'akụ mkpe ọ na-elu mkpi eji agbalị isi onwe maka na dibịa ji achụọrụ gị aja chụchara gị aja nwa ka o kpochapụ ihe niile dị na bịa okokpochapụ ihe dibịa gị ka ọ bụ na ibe adịwa mma onye emego na onye eji mkpi na-agbalị isi onwe bifo bata bie onye bụ oke dibịa mala amalị na ebe gbara ọsọ ma bụkwasị dibịa gbaa ava na ọ nwere nke na-akarị dibịa ọtọ gị na-arụ ekene m nke ebe na-emelu n'iwe unu na-esi anya afọ m na unu na-enecha anya vidiyo biko na nwezikọ ihe ọbụla ị chọrọ itinye ọnụ na ya itinye ya na the comment section of the video ọnwekwana ihe ọbụla adịghị ịchọ ọzọ ka ị chọrọ ịdị na-amụta na chanel a inyela ya ka subscribe ọgbụ notification button gị ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ na chanel anụnwa nke kachasị mkpa bụrụzi ya biko nyela ya aka share the video, share like ya because can I more reaction and suggestion concerning this channel. Cordino Mbozo.